m na nka na-esonyekwara anyị n'ọmụmụ asụsụ Igbo. Anyị ka nọ na ahịrịokwu. Chetakwa ihe m gwara unu bụ ahịrịokwu. Ahịrịokwu bụ mkpụrụ okwu ma ofu mkpụrụ okwu ma ọ bụ mkpụrụ okwu ole na ole jikọtara ọnụ n'ụzọ ziri ezi wee nwee nghọta zuru oke. M gwara unu na enwere ụzọ mkpụrụ ahịrịokwu, enwere ahịrịokwu ụzọ atọ. Enwere nke a na-akpọ ahịrị mfe, bụ nke anyị na-eleba anya n'ime ya, nke ndị oyibo na-akpọ simple sentence. Anyị lebacha anya n'ime, anyị ga-eleba nke a na-akpọ nke ndị oyibo na-akpọ compounded sentence na interrogative sentence. Anyị ga-elebacha anya na compound sentence na-enwe ngwa abụọ ma ọ bụ karịa. Interrogative na-eji ajụjụ. So anyị ga-eleba anya na ahịrị mfe. Anyị ka nọ n'ime ya, anyị elebagola anya na mana anyị ka na-elebakwa anya na because o nwere ọtụtụ ọmụmaatụ dị iche iche. Enwere nke a na-eji nnọchiaha emebe, nke a na-eji mkpọaha bụ noun emebe. Nnọchiaha bụ nke a na-akpọ pronoun. Anyị na-achịkọta ọmụmaatụ ndị a niile ọnụ were na-emepụta. Maka anyị lee anya n'ugbo odee nke anyị nwere ọmụmaatụ nke ndị anyị. Ndị ọmụmaatụ nke mbụ, ọ ka bụkwa na ahịrị mfe. Site na m gwara unu, enwere ndị eji mkpọaha bụ noun n'asụsụ Bekee ma ọ bụ nnọchiaha emebe. Ọmụmaatụ nke mbụ, anyị na-aga akwụkwọ. Anyị na-aga akwụkwọ. We are going to school. We are going to school. Na-aga bụ ngwa nọ n'ime ahịrịokwu a, mana na-aga mere ahịrịokwu a ka ọ bụrụ ahịrịokwu ndịnugbu a. Ndịnugbu a, that is present tense. Present tense, ahịrịokwu ndịnugbu a. That's present continuous, not just present continuous. Nke abụọ, ha na-agba mbọ. Ha na-agba mbọ. Mana nwere otu ihe ka anyị laghachikwa anya na ọmụmaatụ nke mbụ. Nwere otu ihe m chọrọ ka anyị lee anya n'ime. Cheta na m gwara unu na ahịrị mfe a enwere ike iji mkpọaha mebe ya bụ noun, nke ndị oyibo si nọ naming word, ma ọ bụkwanụ iji nnọchiaha bụ pronoun. Anyị ile anya nke ọma, anyị abụghị mkpọaha bụ nke ndị oyibo na-akpọ noun. Anyị bụ nnọchiaha. Mana n'ime ahịrịokwu ndị a, anyị ji nnọchiaha mebe ahịrị mfe, jirikwa mkpọaha mebe. Ọmụmaatụ nke mbụ bụ nnọchiaha ka anyị ji mebe ahịrị mfe a, bụ anyị na-aga akwụkwọ. Ndị oyibo na-akpọkwa ya atụgharị ahịrịokwu a gịnị? We are going to school. Ngwale ọmụmaatụ nke abụọ, ha na-agba mbọ. Ha na-agba mbọ. Na-agba bụ ngwa mere ahịrịokwu a ji bụrụ ahịrị mfe. Ọ bụ ya mere o ji bụrụ ahịrị mfe. Mana ile anya na mkpụrụ okwu bidoro ahịrịokwu a bụ ha, bụkwa otu n'ime ọmụmaatụ nnọchiaha. Ndị oyibo ga-atụgharị ha na-agba mbọ dịka they are trying. They are trying. Ngwale ọmụmaatụ nke atọ. Ọmụmaatụ nke atọ, ọ na-agụ akwụkwọ. Ọ na-agụ akwụkwọ. Ọ bụkwa otu n'ime ọmụmaatụ nnọchiaha. Na-agụ bụ ihe mere ahịrịokwu a ji bụrụ ahịrị mfe. Na-agụ bụ ihe mere o ji bụrụ ahịrị mfe. Ihe a bụ otu ngwa. She is reading. Ndị oyibo atụgharịa ọ na-agụ akwụkwọ n'asụsụ Bekee, ihe ọ ga-abụ bụ she is reading. She is reading. Ama m na unu na-esonyere anyị nke ọma ka ị na-amụta, gị nwa bụ onye Igbo na-amaghị asụ asụsụ Igbo nke ọma, ịma na she is reading bụ ọ na-agụ akwụkwọ. Ngwa lekwa anya na ọmụmaatụ nke anọ. Obi siri nri. Obi siri nri. Ịtụgharịa ya n'asụsụ Bekee ọ bụrụ gịnị? Obi cooked food. Ngwa cheta na m gwara unu, anyị nwere ike iji nnọchiaha bụ nke ndị oyibo na-akpọ pronoun ma ọ bụ mkpọaha mebie. Obi a bụ mkpọaha. Mkpụrụ okwu a bidoro ahịrịokwu a bụ mkpọaha bụ noun. Ị na-ele ya anya nke ọma, ọ bụ aha mmadụ. Onye o ji wụrụ mkpọaha. Ile anya nke ọma, anyị ji nnọchiaha na mkpọaha mebe ahịrị mfe. Mana ahịrị a bụ ahịrị mfe. Gịnị mere o ji bụrụ ahịrị mfe? Ọ bụ siri a bụ ahịrị, bụ ngwa nọ n'ime ahịrịokwu a. Ọ bụ naanị otu.